Elefedike na John sọ ụmụ Igbo ọ nọ ga-ekwere ka asụsụ Igbo laa azụ. Ndị ji ego na-anya egwu oge mgbe anyị mere mmemme Igbo ọ sị ọ nọ ga-ekwe ka asụsụ Igbo laa azụ, si mba o, si mba ezi ụmụ Igbo, si mba o. Ọ nọ ga-ekwe ka asụsụ anyị laa azụ, si mba o, si mba ezi ụmụ Igbo, si mba o. Ya welefe na ndị otu ebe ndị Igbo ekunye telivishọn, ndị onyonyo Igbo ekunye abịaghị izitere ọnụ ozi. Anyị bịara izitere ọnụ ozi asụsụ Igbo agaghị ala azụ. Anyị bịara izitere ọnụ ozi asụsụ Igbo agaghị anwụ. Anyị bịara izitere ọnụ ozi omenala Igbo kachasị mma, omenala Igbo kachasị mma. Asụsụ anyị agaghị anwụ, omenala anyị agaghị anwụ. Omenala anyị ga-adị. Igbo dị gboo, Igbo ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ka m gụzie ka ha ji gara anyị na-egosi ụmụ nwaanyị ya bịa jike gbasịa ka ekike pụrụ iche sị anyị ga-zigara ha ozi ọma. Anyị sị ha na Igbo anyị aga anwụ, ozi ọma. Anyị ga-zigara ha ozi ọma. Anyị sọ ha na Igbo anyị aga anwụ. Anyị ga-zigara ha ozi ọma. Anyị sị ha na Igbo anyị aga anwụ. Igbo kunie na ha na ozi anyị bịara izitere ọnụ. Igbo agaghị anwụ, asụ Igbo agaghị ekwe ka ọ nwụọ ruo mgbe ebighị ebi.